Am biko, ọ bụrụ na ị bụ onye Igbo, achọrọ m ime ka ị mara n'ụbọchị nke taa la bushmeat bụ ọgwụ. Isiokwu m n'abalị a bụ bushmeat. Ọ bụrụ na ị bụ onye Igbo, gbalịa, ọ dị mkpa na ị ga na-agbalị na-eritụ bushmeat, ọ bụ ọgwụ. Otu ihe ọma nọ n'ịta bushmeat n'ala Igbo bụ na ọ bụrụ ị nọ na-eri ya, onye okenye abịakwute gị, anụ ọbụla i ji n'aka, ọ ga-enwere iru ilu anụ ahụ tụrụ. Ọ bụrụ na ị na-eri mgbada, onye okenye ma omenala Igbo ma onwe ya ga-eme ka ị mara na mgbada sị na ife ọ na-ekwu mgbe ọ dụ ndụ na ife ọ na-ekwu mgbe ọ nwụrụ anwụ. Ọ ya mere ihu ebe eji akpụkpọ mgbada kwee ekpete, ụda ya na-adị iche. Ndị ebe m si bịa, anyị na-ekwe ekpere mkpa olu okoro mma mmanụ were ntị onye Igbo n'obi onye Igbo. Bushmeat, ọ ya bụ isiokwu m. Asị m na ọ wụ ọgwụ. Ezigbo onye Igbo mana ebi ogwu lọwa anụ okenye, maka ọ naanị okenye ga-erili ebi ogwu agbatara egbela afọ. Ọ Ojiọfọ na-ekwu. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị n'ime Ọmahịa n'obodo nke Chineke. Ekelere m Igbo wu Igbo, kelee ndị nze ma ọzọ, kelee ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ihe m ji na-asụ Igbo wụla a ga-esirila ụlọ mara mma pụọla ama. Gbalịa dịka onye Igbo n'ụbọchị ndụ gị, ịhụ bushmeat zuru rie. Ebe ahụ ọ bịara ụwa wụ ebe Chineke dosara ka ọ wụrụ ebe obibi, o ji ya gọzie ndị nwe ebe ahụ. Gbalịa na-eritu ya ka ị mụta, ghọta, chọpụta, kwete, kwenye ma kwere n'omenala Igbo, ka ọ dịrị Igbo la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo.